Hey! Hey! Soma! Some could make you. Some be seeing you. Some people to Kuala. Some people to Kuala. When you put a motor. Some can put a motor, Beba. And I have a motor packeringa. Oh, fool. Ezrulia. Ibrahimatamu. Oh, Zuru Nakam. Let this year. What does you want? I'm going to book again one time. Oh, baby. Let baby go. Yes, some Anna Macachina come quack on a boot born and get out like over. And let me go where some baby dun. Baby get dugu. Baby get dugu. Ibule bottom. Samba, Iburumoto, big baby get dugu. Baby, oh, you're not doing Yesu. Moto. Dubem. This boy Dubem. Soma. Okay, show some respect. I'm not your mate. Anyway, may go through respect to may go through respect. The only thing I'm sorry, Wagner can sound brag here, Nantege as a note of warning. Okay, no motor part ever. Remote soram. May science make a close to it. Me, I don't want to see you anywhere close to this guy again. What a motor no one soram so. Open an iham kuru. Buchago. Bana balago. This boy gonna anak to them. Kedi honaru. Hey, amam. Emma bono wego. Eh? Asi no wego. Amam yo naru. Chere. Inachi kowra mo ba na this boy na wo gini ana eso. Okute ihe ya bia here kworo gini ana apiari na egwari. Imadi honaru. Nini na mo na ha na esi na for onye ma ha naru. Emma bo ihe akwa na gegi tinye m ego n'aka. Igotago. Oh ya bihe jama nwoke bụ nwoke. Ihe oge ego inye m ego. Nwoke akpịa na-agwa eziokwu onye bụ nwoke. Akpa aza dị na nwoke onye bụ nwoke. Gwe m ncha nja waru ego nye m ncha. Nye m ude ego enye m ego ude na-agụ ya sharp na-etinye m ya n'aka. Oh ya bụ nwoke na. Oh cherukwo. Ewo, echi na nwoke bụ nwoke na-eme ọchịkọrọta onwe ya taa. Ọ na-enye advice n'ụtụtụ na abalị. Legal advice na-enweghọ ba. Lawyer na-enweghọ ba. A na-akọl ha to ba. Oge chọrọ ya bụ nwoke. Biko nwoke m tete n'ụra. Ebere ga emegbuola m. Gị nụrụ otu ya na-akwụ, I am your senior. Ọmụnwa atọrọ gị, I am your elderly sister. Ka m iwu nke ọzọ. But common sense. Ogodo ụmụaka amụrụ today. Ogodo ụmụazị all these 14, 16, 17 old years children. They will first of all find out what you do for a living before they can tangle with you. Man, at your age, this your evening time, still you won't have sense to find out ihe onye gini ana aye na-eme ihe ma wulu nwere ego. Lekwanya ma agwa gị. Mo nwere ego, mo nwe ego, ọ na-edugo eduba gị n'ala ili, I don't care to know. Kwesa ahịa chidube gị. Mo na-edu gị, edugbu gị n'ọkụ mmụọ, I don't care to know. Mana kwe hụrụ that boy.
You have to be very, very careful. What can mechie ọnụ na-egere. Mgbachi gị nkịtị na-ekwu kpakpakpakpa inwekwa respect. Ịmakwana bụ ada nwe ụlọ. Ịmakwana ntọ ga-atọ. Ekwesịrị gụrụgụrụgụrụgụrụ ịnụọ nwaanyị si n'ebe a pụọrọ m ka mma ka nha. Asakwara moto, emetụrụ moto m aka, eme ndị ọta ihe nọ na-emekwe gị onye nụ ebe ị na-ekwu moto. Ọ dị ka ikopụtara ego gị gaa na bega ma ọ gaa na kalọt gaa goro moto eji mesara aka n'isi gị. Ịnọkọtago ịma na anya erucha gana ịnọkọtago cheki akwụkwọ moto a ichekikpa akwụkwọ moto nwoke isi fukletus n'ime ya nwoke isi fukletus n'ime ya nwoke m jee mee change of ownership ka ị mara ebe ịkwa akwụ ịbịa ebe a na-abịa inye m advice ị na-apụ ara mee ka ị pụọ mụnwa nwe mbara ezi a ada ka m bụ ị na-enụ ya okwe gị ghọta gịnị onye na-awe ya okwu nke oke na-aghọta bụ gịnị onye na-awe ya Gịnị? Maka Chineke nna ndị zọrọ nwoke a kịta ndị zọrọ onye a na-akpọ dịrị akpọrọ onwe di m na nwoke anya ị mara ihe dị gị mma kịta ọ bụrụ na ị chọrọ ka m mụnye ụlọ ọkụ ije kpọpụta ya kịta ntụtọlie ya n'iru ebe a maka mma etie dị otu obi gịnị na-asọ kedu ihe ọwụ gịnị nke mgbe ọbụla na-anụ onye unu n'obodo a agbada ọsọsọ na-abụ olu di na nwunye lụrụ ọhụrụ na disko ndị nwa na onwe gị mana m enwere nsọ ahịa biko na ọsọ mbụ nwaanyị Anambra na-anụ n'obodo a mgbe ọbụla nwoke a na-apụchụpụta m ụkwụ n'ilo ka ihe dị ezokwu mmetigbu nwoke a mmetigbu ya kịta anụ ọfịa n'anya. Calm down. Kedu ihe mere gịnị na-ese? Ihe menụ amarụ ebe o si bụrụ onwe bụrụ afịa bụrụ nata bụrụ ite nne si nna-eli bụrụ ya gbafu ọ bụrụ na onye emego nne ya nna m na-egbu nwoke a ma agbanyere ya fim okilie wetu obi ọ kwesịrị na ị chọrọ ịgbanyere ya ezigbo fim ka okilie ka ọ kwalụ na ọ na-ebegodu. Calm down. Mụ na onwe m nkịta otu o si dịrị nkịta o nwere obere kaseti m nwere ya ka m tinyekwere ya ka ikirie ka ikweta na ọ na-eme anyị adịrị achọ okwu kama na ọnwụ nghọtahie ịghọtago. Calm down. Ebe ọzọ kote ndị ọzọ si kwegoro nke ogbe hapụziere ya ọbụ ọkwa na nna anaghị ego ka mma na-ekwu mana onye setụlụchago n'ihe echefuru lawa n'ụlọ ama abịa ifụ gị na mgbede mana m na-etitọ ya maka ite nri m ọ bụ onye buchi ya ma agbanyere ya fim plasma tv okilie gbafuo nsọ. Ọlala ọlabeghị ọ nọ n'ite ahụ ị na-ere ọ ya ka ị na-achị ga n'ọnụ. Kedu ihe nwe nsogbu ka ọ dịra? Kedu ihe na dị mkpa ha ka gị na nwesi ike iji ire gị gụọ eze gị ọnụ? Are you the only married man in this community? Ọ na-anụ gị ịlụ asịrị nwaanyị ọhụrụ. O nwere so many ụmụ nwaanyị alụ from Anambra nọ n'obodo nwe onye na-anụ olu ha. Every day ya bụrụ sọsọ na abụ gị bụrụ iche gbaga abụgo gị gbụrụ ọtọ gbada imeme ihe ga-ala asịkwa in this marriage. You get a hungry man is an angry man. Dịkpa ha ka gị na-ekwote m sele gị wụrụ na afọ dị mkpa buru ya na-aga hụje ịmanụ iwe onye nri sometimes gị were ego garie mama put for peace to reign. Ego ndị mere ọgbarịcha na ọgbarịcha ga-enweta ego ama egbu onwe m ọgwa m na ya dị merie ihe nwunye m ego ka m ego m ihe ewu ihe m mere na otu ama ị na-akọ you need orientation. You need good orientation. Tipo mmadụ aga ịlụ nwaanyị ya bụkwa ụzọ jụọ ajụjụ toro etoro. The criteria for marriage is not based on the size of a man. You need to think. Gị mara ihe ndị a na-ese okwu gị kwụsịzi ime ya for peace to reign, my friend. Don't blame me.
Don't blame me. Nite pot. Don't blame I me. should not blame you. Okay, come and sit down. Then come and sit down. Sit down. No, there be woman I got mad to go to come. Can you make it a hacker? Eh? You want to nag this in the Lord Navy? If you give it a game up a back. Let me get me. Only my phone. So, Kile, I got workers like Moti, made a camera. My ways about aging. It's an down here on Instagram, YouTube, Nandile, DSTV, go channels like TV, as like the moto, you made a camera. That is not the reason I called you. I said, go sit down. I need to talk sense into your now. Oh, but yeah, Let I go and Kemoto. Get in there, man. How long will you continue like this? Eh? Give me what you make. Eh? Hap my account. You get out the hand, man. A hungry man is an angry man. What will I get before? You go to Gaja and meet up price. Let me hear this. I'm picking on. Why you know some travel gal so William go to choose them a lake with letter Macanon. Must you eat it? Hello? Nna ka onye na-achọ? Ọmụ just kpọọ gị na phone now. Ọ gị kpọọ m kịta? Iwe were gị ka ife kpọọ m? Sọ mma. Ma alụ m mbụ. Mmụọ na-achat gị na Facebook ebe ahụ ka m si rue nọmba gị kpọọ gị. Sọ mma ịkụ aka na tipa bu aja. Mbụ gị, aịsị ụgụrụ. Arị m ntakịrị n'anya. Ife nwe ife kwọ. Sọ mma ịtagbu onwe ya n'afọ. Ịchọtalụ m. Ịchọta sọ mma. Ụjọ adịrọ n'anya. Chekwa ka m gwa gị. Na sọ mma laikiri anụ abụrụkwa na m na-eri oke. Meaning? Isi mụ meaning? Egwu ada atụghị. Na fada eji ego, nwere ebe ọ gbara mụ na gị. Ọ ife omimi. Guys, ilechara m anya na-enye m ụdị insult dị taa. Ụ na-emenyekwelu m anya. M nwere ike ịma m today hụ maka na ebu m machine bịa tomorrow m burukwa ọwa bịa. Ụwa na-eme ntụgharị. Biko tapịalị m ebe mma ghọta ụwa gịnị ya eme ntụgharị. Enwere ike m na-agba this bike today tomorrow m eburu ọwa m mapụta ka ịhụkwa m. Nna adị m anụ pastọ. Abụrụ m iyi kọmụ. Adị m achọkwuru ndị emesịa ife like bụ already made. Ebe a zachala azacha mpụta m nọla cross ụmụ ụkwụ ma bịa m ụwa cross ụkwụ. Ka ihe na-achọ ịkọwa na. N'iru m! O nwere ebe ọgbara mụ na gị onye bụ isi okwu m. Ịdị ka fị ụgụrụ kwụ m n'iru ebe ahụ na ka na-ekwu okwu. Na-eruro m gị? Okay, no problem. Ọ mụ asị ka ị kparịa m. Chere ukwu ọkịta ka m na-eludo anya. Onye m bụ bịa na ogidi m na. Ogidi? Nna ama na-eji efọ na. Ogidi. Akwa ogidi. Ngwa bụrụ aba ga na-asị ebe a pụọ. Sọ mma, afọ m na m bịara ebe a ka ị kparịa m. Udo dị. Ọ mụ asị gị kparịa m. Agụ akpaliri onwe gị. Ịnweta ụlọba na ka bịarị kwasịrị elu ụba n'ịkwa ọsị mgbanụ n'ome. Ịgbalụ fuel 300 naira bịa ebe a dị na achọsọ mma. Kịtị kpana nwụrụ nwa na lachalụ m gị ọrụ. Agwa ogidi ihe moto nwa ihe n'ukwu. Ma ụgbọ ịfụrụ ka ọ dị. Otu nwoke gbagọrọ agbagọ. Bụrụ moto gbagọrọ agbagọ. Anụ ọfịa mmadụ. Afịa ụgụrụ. Ka moto kwụkwụrụ egwu ọzọ. Dị na-atụ egwu dadịrọ ya n'anya. Ọkwado. Ọkwado dị Facebook. A na-ebile m. A na-ebile m. Bụ ihe ma ikwu ebe bụ nwa na-apụta. A ga-etinye n'anya ebe n'iru tupu ọ kwụrụ ọrụ dị na-apụta. Ekwesịrị ekwe mgbe ndị ga-eje na Facebook. Ọ bụrụ na mgbe ndị ga-eje na Facebook, ka anụ ọfịa dị na mmadụ akọnọkọta wee chatị ya mmụọ. Ya ga-awe ya. Ji dundum na chọkwa m appointment egwu ọ bụ na ọ marọ ọ dụrụ ọrịa akpọ m onye ọzọ ihe na-ebu uku m ka nkụ here no time to check time onye na-awe ya ijelu onye na-awe ya
back, man, mama. Hey, what up? I'm sorry. I'm like you only keep it time. You gotta go. Eba na my appointment egwu cha. You gotta go. No time to check time. Onye abana na way ya o. Mama, plenty things on my table. The man is busy, you know. Mama, Africa. Mama, what? Come on, baby, let's move, you know. Mama, what? I got you, baby. Mama, what? I got you, baby. Onye buru zo baba so bu ya na-ebu zabaru ijelu onye na we ya hey onye ka mmata o nwere ike ka gị mechi onye buru ọnụ taa nwere ike inye gị ndị echi o onye anọchiri n'emanya o onye ajọ na mese nụla ijelu onye na we ya sai N'otu ọzọ m ga-esi agwa nwanne m nwaanyị okwu ya aba ya na ntị. Ụdịrị m otu ọzọ m ga-esi agwa agbọghọbịa ahụ taa okwu ya aba ya na ntị. At her age, some women don't even know what she wants and what she do not want. Onye ọbụla ọ hụrụ bụ moto piam. Her language is money. She don't even care to know if this person is meant for her or not. Since I saw this dube, kambe mbra hu dube yan na nrombro. Kambe mbra hu dube ma na nro. I hate everything about this guy. This boy is not what she think he is. Oh, ta ka mbagide root here, mbagide root. Today one day ma buru ya no na lili. Ke bido kwala ọzọ na tibe puga bobi. Ke bido kwala ọzọ. Chineke ịnọkwa ya o. Ọhaneze nụrụkwa n'olumo. Chineke mana aga m ebe ha akwa nke ọzọ. Sogodo gị ebulata ozu gị here. I will never cry for you. I will never cry for you. Damn it. What does that? No na-ewute m n'obi. Obi na-agbawa m ebe a. What again is it? Nwaanyị ọma dịka gị, by now you're supposed to be cruising your own ride. Ọ na-ahịdị ma park nke gị. Go to the city. Most girls n'ebe ahụ kacha mma. All of them are pushing something. Ụfọdụ na-agba formatic, Bentley, what have you? Ị nọ ebe a, I feel pain, ọ na-ewute m. Damn it. Eziokwu m ihe ikwu kịta bụ ekpere m. Ya bụ ihe na-etinye n'ekpere mgbe ọbụla. Mana ihe tọ m ụtọ kịta bụ na ị na-eche m anya wee lote that na onye dịka m kwesịrị n'anya m. Sure, of course. O gosi na ị care so much. Okay, n'ezie nwa moto nke obere nwaanyị nwe ebe anyị. My brother ebuli ozugbo. Napụ m key. For you? The latest kịta bụ masazi na area moto. Key ya, nwa ebe ma chọbe key. Ma ozudori n'ime river Niger ma ọ achọgo m key emi chọọ key ya from key. Damn it! I need to go moto. Damn it! Onye na way ya o. Man, I feel your pain, you know. But don't worry. Ego gonna can hear about that. Don't be shaking at all. Onye gị na dube nwaya. I'm me shake kwa na ife nwata tolu oge abụrụ sa. Don't shake. Dube nwaya ka gị na Don't worry. Obere oge. So obere oge mbunye gị key moto. Njiri key moto tinye gị n'aka. Iye go yin moto. Hey! What do you take me for? Okay na ebe. Odogu. Okay na ebe. Dube nwaya. Even cause didn't know be. Put one money, we keep formatic. You know formatic? We keep formatic bunye gisi were. Wagam. But just that my plans are just scattered. They are booking sipon with my dollars in Jibata. And I call story. But where to naira can you settle one or two? See, let me tell you. Calculate you maybe. I don't know. I don't understand Nigeria for you. See, let me tell you. The only thing Jiggy now, Kita Minagino, Abana Formatic book 500,000 naira. 500k, Ibronya Zara Formatic owner. I'm telling you. 500k. 500k, baby. So. Damn Damn it. I'm humble.
Yeah, open now 500 days to deliver that. That's it? That's the point. You got it, baby. That's the point. 500k. My brother wrong. You have a goal? You have a focus? That's the point. Formatic owner. Park here. If I park my ride, you park your ride. That's it. That's the goal. Prove some people wrong. Prove them wrong. Imarama, don't you know? Somma, Yuri. Damn it. I got 500k. Oh, now. I've told you to stop coming to my house. Stop pestering me around. Kini na plaster kwa. Enne. Na plaster ibo warehouse go ibo shop. Kini na plaster kwa ngene. Oh your jana mad is called no again. Look, Maggi, my prince. On when came to Nimu na abo. I am already in a relationship. Leave me alone. Stop coming to my house to look for me. Kini for John men. Feko International. Mechego no ina kweli. I na rules ina ekwoku Feko International. Feko International. If not I na lose. Okay Feko. Iro, I don't know. Talk to your sister. Talk to your sister. It's not my fault. It's the prince. It's the prince's fault, not my fault. I'll give Feko. I'm not me if you go. Only Naya can take off no one will be a dream. She will not give me any reasonable answer. So just need to move okay. Come, Obi that joy. I'll talk sense into her then. I'll call you back. Thank you. I know. You will talk to her. I will. Now, blend the money. Blend it. Hero. Here, but tell me. If I promise you, Julia lent a shop. Lent a shop for yourself. When you lent a shop, you bought Junior and Guafia. Up not there enough. Let me know. Just lent a shop with this. This is 3 million. Okay, Feko. In a bag, I can't collect money while you want anything in Merem or anything in Merek. In law. If see, use this money and lend a shop. I'm giving it to you, I promise you. Lend a shop and Ojuan and Guafia. See, if he rejected this money, it's an insult to my personality. Because it's so bad. Feko International. But it's on one. No one will be king. Telego. In law, Call it. Oh. Feko International. Prisoner! Anybody home? For the last time, where is your son? They can work it. Obuna nwa nwoke bata. Where ka hapu nwunye oga ya aka. Mfu ya with that girl again. Ma menye ya oku. Where na am kwuru. Let's go.
ụwa nwa m ụwa ọkpa gwara gị agba hapụ nwatakịrị ha kara obi emetụ ma mmadụ aka ha kara obi emetụ ma mmadụ aka asịsị onye akpakọrọ nwa ọgụ akala ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ ha akpaghị nwa ọgụ akala ọdụ na nke ikpeazụ a mma bere ha tv ha fụ n'anya mma egosi ha ha fụ n'anya n'obodo a bịa metụ ma mmadụ aka ofu nne m ji eme ọnụ ofu nne m ji ka ha bịa metụ aka ọ bụ nke onye nwa m wetu n'obi enwekwana ihe eji tigbuo ụzọ gbuo eme enweghị eji ọgụ na mgbe eme biko nwa m wetu obi n'obodo a gị na-asị gị wetu obi wee nwayọ ị ga-eji iwe mebie ihe o ha ụdị gị iwe ị na-ewe nwa ahụ wee nwayọ ịma achọ gị ma ahụ ọ gaghị abịa mitie ya biko nụnụ nwoke dị mma biko mma ebe hụ ugwu ebere ụmụ ejima onye na-ebe ibia na-ebe ofu nne m ji eme ọnụ papa pi na-ebe ihe a na-eme ha jụrụ eso onye bụ nna m ha ji ejikwa ose onye ọdọgwu bụ mma bere ha tv ọ bụ nke onye nwa m biko nwa m ụwa awụkwana gidigidi tigbuo ụzọ gbuo nwa m biko ebe m wa ma mụ dị aga ebe aga m onye mbụ maka na m gbajiri nkịtị ya metụ ma mmadụ aka la fri ha jụkwuru ose onye bụ nna m n'obodo a ha jụkwuru ose bụ nna m onye nzọzọ je na bụ ụzọ ọma zọchasa wezụkwa na ini wee nata etubi ọzọpụrụ ini biko nwa m wetuo ka ha na-egbudu n'ume egbu ọkwa mmụ ha nọ ihe a ọkwa mmụ dị ndụ ihe a ka ha na-egbu ume egbu nwa m wetuo jenu jee jụọ ese ụlọ jụkwara ese ụlọ ga-adachi ụlọ jụkwara ese ma nwere agụlụ na-adachi ihe n'obodo a ụlọ jụkwara ese emetụrụ aka gị mụ na ndị a ga-ebeju ya afọ n'obodo a Chineke Chineke ha chọọ gị ma ahụ gị a ga-abịa achịkwa ha nọ ndị ike ibe ha ga-asọkọ mpi biko nwa m wetu obi ụwa bụ nke onye nwa m mechie ọnụ n'obodo ebe mụ adị ndụ n'obodo ebe mụ adị ndụ ebe mụ adị ndụ n'obodo amara abịa bịa metụ gị aka gịzi mabụ onye ahụ zọka gị onye nji aka kemgbe nna m nwụrụ ezi mabụ dị pesin n'obodo a nụwa mụ na ha ga-emeju ya afọ ma m obi adịghị m mma o gịnị ka m mere o Chineke erichana nwekwara ebe o riri eru ejibota ịgbalị a n'iriri nne ka ị na-agbalị iji ogiri sie nne m eji ogiri bụ Maggi Igbo ọ gwara nne m isieli nke ahụ nna m na-abụrụ ifere m ụtọ nri ụtọ ọba m nwa m echetara na m nna gị hapụ okwu nna asị m ka m jụọ gị nwatakịrị a bụ Sonia enwego ka isi wee gwa ya ebumnobi gị n'ebe ọ nọ mama akarọta m agwụ ya ọnwa egbuona ka arụrụ aka nwa m ọ dị mma otu ahụ nna enwe ihe m chọrọ ịgwa gị ihe mmụnwa bụ okenye nọdịrị ala wee hụ gị bụ nwatakịrị rigoro n'elu ọjị ị gaghị ahụ ya gee m ntị ọkwa ihe gbasara Sonia ọ baana na jinganji ọ baana na gbuo ụzọ gbuo nwa m hapụkwara ndị a ji ego ya na ha na-erikọ na-aṅụkọ hapụziere ha Sonia nwa m ha egbufuoro gị na iwe ofu mkpụrụ anya ji isi ụgwọ biko hapụ ha wepụzie aka n'ebe ọ nọ ya na ha riribe ṅụrụma ịnụ ọ ihe m chọrọ ịgwa gị mama emeghị egbu m o emekwaghị ga-egbu m kọm ya mụ na ha na-abụ etinye okwu n'ofu trauza mgbe m na-espend ego m na-azụ ya na-egori akwa mba m bịa rụcha ụlọ onye ọzọ abịa rufuo ya ọkwa ya enweghị onye ga-egbu m o
gee ntị nwa mma ngwa gị. Ukwu nka aka ha ka ihe lara n'ọhịa. Hapụ ị na-azụrụ ya akwa na-azụ nke a na-azụ nke a. Ntutu isi gị ụkakwa. Ntutu isi gị ụka. Ukwu nka aka ha ka ihe lara n'ọhịa. Nwa m kama ị ga-atekwa ntutu gị. Ngwa ma njụ ọgụ ọ ka mma mgbe m tere ndụ m maka nwatakịrị ahụ. Onye ka m na-ekwunu biko nwa m hapụrụ ha kama ha egbufuoro gị. Enu? All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.